Gọvanọ Chukwuma Soludo eguzobego ọlụ a na-alụ na Ekwulọbịa flyover bụ nke danyere nnọọ n'otu afọ ọnọgoro n'ọkwa ọchịchị. Ejike Abanagara wetara anyị akụkọ na ya bụ ọlụ bụ imejupụta nkwa o kwere dịka o si wee dị n'akwụkwọ ikwe nkwa o kwere ndị mmadụ oge ọ na-achụ nta vootu. Ka e wetara gị akụkọ a n'uju ya. Ya bụ gọvanọ kọwara na ọlụ niile nke ndị Old Agwata Union bụ na Ekwulọbịa ka ọ na-ewere ọnọdụ ma kwuo na ọ bụ ebe ahụ ka ha were dịka isi ọnọdụ ha bụ nke o nwere mwute na ọ dịghịzi etu ọ dị na mbụ. Ya bụ gọvanọ mere ka amata na enyerali onye ọrụ ngo ahụ otu akụkụ ego nke ọ ga-eji bido ọrụ. Ya bụ gọvanọ onye kwukwara na ọrụ nke ọchịchị ya na-alụ bụ nke nwere ike ịnọ opekata mpe afọ 20 ma kwuo na ndị Anambra bụ ndị a ga-emetakwa ka ọma. Onye kọmishọna na-ahụ maka ọrụ ngo injinia Ifeanyị ka ọma n'okwu ya mere ka amata na ebe bọs taminal nke a ga-arụ bụ na ya bụ ebe ahụ bụ nke nwere ike ịnabata ụgbọala ndị karịrị 100 ma bụkwara ebe a ga-arụ okporo ụzọ nke dị kilomita 4. O kwukwara na ihe ndị a bụ ihe a ga-alụsị n'ọnwa 18. Ka ọ na-ekwu okwu n'oge mbụ, onye ọchịchị nchere oge nke Agwata Local Government Dọkịnta Chibuike Ọfọbụike kenere gọvanọ Soludo maka iwube ya bụ atụmatụ ma kwuo na o nwere olileanya na nke a bụ mbido ihe ọma ga-anabata n'ebe ahụ. Onye otu ndọrọndọrọ ọchịchị Chief Titus Anagbogu bụkwa onye kwupụtara nkwenye ya n'ebe ya bụ gọvanọ nọ. Onye Chief of Staff nke gọvanọ Maazị Ernest Ezeajụghị, nwunye gọvanọ bụ Oriakụ Nonye Soludo, ndị eze ọdịnala nakwa ndị eji okwu agba izu na-Agwata na ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Emechara ya bụ gọvanọ gaa na Ekwulọbịa Township Stadium bụ nke ekwugoro na a ga-ebido rụba n'oge na-adịghị anya.